Ị very stupid, you are a bastard, anụ ọhịa, idiot. Black on Guinea. Bastard. All this idiot, agara m hospital iletu nwunye ya mụrụ nwa ọhụrụ. Rụgharịa ya bụrụ na nwa jọrọ njọ, na nwa jọrọ njọ. Otu aka na-ekwu nwata gbewe akwa, sị m kutere ya nwa, m sị ya na m eku ọnwụ nwa na-eku nwa jọrọ njọ eku ka ọ nkịta wee. Mgbe ị lụra nwaanyị, mgbe ị lụra nwaanyị, ile ya anya n'ihu, ịma na nwunye gị jọrọ njọ, gị nwa jọkwuo njọ nwoke gị si na love is blind, gị ga-alụrụ onye ji ọnụ njọ. Ugbu a ịmụala assistant devil gị, ịchọrọ onye na-ekwuru gị nwara gbukwa onwe gị. Asị masị ya na m ekuru ama ekuta. This boy, this boy kọwa m ọnụ, sị m na nwa idiot, na ame bad friend, bad friend gbugwukwa gị dị ahụ kekwa gị igbo dị onye nwụrụ anwụ, idiot. Oge oge ị na-eme this girl, oge ị na-eme this girl, ihe ị na-eme, m gwara gị na this girl ama mma. A na-asị gị metụ metụ onye dị mma enyi maka ọlụlụ nke gị. Ama m ama m ebe brain gị dị. Gị ga-aga lụrụ, gị ga-aga lụrụ onye dị, onye jọrọ njọ la this. Sị m bịa bịa kutere gị nwa ka ọ wee since anyị nọ na hospital.